Dalụkwa na ụmụnne m, anabata m n'ife onyonyo nke anyị na-akwado n'ime n'ụbọchị tata. O nwerekwa n'ihe ọzọ n'ihe ekwu ka a na-eme. Ọmụ abụ Azụbụike Chibuike m Uchenna. Abụ m ezigbote onye Igbo. A na-akpọ m ewetego ọkụ maka na ebe ọbụla m bịa ka ife na-adị. Ọkwa na iwe ewetego ọkụ apụtali. Notwithstanding, not wasting much of our time, let us start. N'oge gara aga nwere iwe nkụzili unu maka di and the husband. They are not the same thing. Fabro fife, fabro to ihe, they are not the same thing. Di in Igbo mean or signifies master. Onya meji nwe dinta, master of hunting, diochi, master of wine tapping. All these things will be di si wee pụta. Di means master. So na nwaanyị ọbụla na-akpọ di m, ihe na-akpọ ya bụ my master. Ịghọtala ife na-ekwu, ife nji wee na-akọwa ife a bụ ka ịmala ife Igbo na-ekwu. So ọ bụrụzi ka ụmụ nwoke welozie ya maka na di bụ master emebubezi ụmụ nwaanyị, ọ bụrụ ife a na-ekwu. So na di a efu a na-eyuzu mgbe a bụ my master mbosi gboo. Ife a bụ 21st century. Ịghọtala ife na-ekwu. Onye amị abịazi ebe a na-eme agbamnkwụ, a na-ajụzifa kedu ife ụnụ ya na-akpọ onwe ụnụ, kedu afọ ụnụ ya na-akpọ onwe ụnụ, nke a sị obi m, nke a sị nke m. Ịghọtala onye ka m ji wee na-akọwa ihe gbasara di and the husband. They are not the same thing. So nke a wee bụrụ ya. O nwere ife ọzọ m na-abịakwa n'ikwu n'ụbọchị tata na-abụrụ nkụzi ndị Igbo ka anyị na-akụzi, na-agbasa ozi ndị Igbo. Anyị na-akụzili ọnwa anyị ife anyị kwesịrị ịma, anyị na-amalụ. Kedu ife anyị na-eme n'ụbọchị tata? Ife anyị chọrọ ikwu maka ya n'ụbọchị tata bụkwa ovu okwu na-esola akụkọ ahụ maka demonizing of our culture. A lot of misinterpretation and a lot of things we don't know our culture that we ought to know as the Igbo people. It is not that you are a Christian is out of the context. Whether you are a Christian or a Muslim or a Judaism or whatever religion you are, you're supposed to know the culture of your people. You're supposed to know a lot of the cosmology of your people. It is a knowledge that you ought to understand. You don't have to do it, but you have to know it. You owe that privilege. It is your heritage. You have to safeguard it. Onya ma iji webia n'ụbọchị tata wee na-akụzi ụmụ ife niile. Okay, kedu ife anyị bịa ịkụzi n'ụbọchị tata? Anyị bịa ịkụzi maka o nwere okwu anyị na-adị ekwube, anyị da na-ekwute na wee sị ka m gbazie nya bụ okwu. Kedu ife m na-ekwu maka ya ebe a? Ife anyị na-ekwu maka ya bụ ịgwọ ọgwụ. Ịgwọ ọgwụ. Anyị ncha niile ka m shọkwa ọnụ. Ị ma na anyị ncha niile bụ ndị Igbo na-agwọ ọgwụ. Ihe ajụzi m ka anyị ncha si agwọ ọgwụ. Ọnya ka m bịa ịkụzili unu n'ụbọchị tata. Onye ka m bịa ịkụzili unu na ọ bụ na ịghọtara Igbo, ị na-ekwujọ maka ndị Igbo. You castigate our culture, not understanding what you are saying. Ịgwọ ọgwụ bụ asụsụ Igbo nke pụtara n'English mixing of medicine. Ije na pharmacy bụ na alụ adịrọ gị, isi fafa mix eli gị ọgwụ medicine, right? Right? Perhaps. Anyị nwa bụ ndị Igbo ka ife anyị na-akpọ ọgwụ herbs, right? Herbs, right? Ime isi ọgwụ. Kedu ife a na-akpọ ọgwụ? Ife ya bụ eme ife ọ dị mma ọkwa ya. Ọkwa na asụsụ Igbo anyị gburu anyị na ya ghọtara ebe asụsụ Igbo na-asụ n'ọnya mme anyị ji emezi ọ dịka ihe ọjọọ. Ọ bụrụ ihe ọjọọ, ha asụsụ anyị ka ọ bụ. You don't have to demonize your language. Now, ka I break it into pieces dịka anyị si wee mee the other one. Ịgwọ mean ogene. Ọkwa anyị na-agwọ abacha. Ọkwa anyị na-agwọ ji. Ọkwa anyị na-agwọ ede. Ịgwọ ife is mixing. Ọgwụ bụ ogene. Medicine, or rather, you can choose to call it herbs, right? Medicine. Let's use medicine, right?
It's the same thing, mixing of medicine, igwo ogwu. Anyị ncha niile na-agwọ ọgwụ. Ife ị ga-ajụ onwe gị, kedu ịdị ọgwụ ị na-agwọ? Ị na-agwọ ajọ ọgwụ ka ị na-agwọ ezigbote ọgwụ? Mmadụ jee na nke onye na-enye ọgwụ Igbo nata ọgwụ afọ ọrụrụ, kedu ife o ji eme? O ji nata ọgwụ agwọrọ agwọ ka e wee mee gịnị? Wee gwọọ afọ ọrụrụ. Ije na chemist nke ndị oyibo, ije gwọta ọgwụ, maka na ife anyị na-eje ime ebe a bụ ịgwọta ọgwụ. You went to mix medicine ga-enyere gị aka n'ife na-aya gị. Ịgwọtakwa the same ọgwụ afọ ọrụrụ a, ọgwụ ka iji egwọ. This is context. This is English language. This is Igbo language. Ịgwọ ọgwụ is not something that is bad. Mgbe o ji wee jọbazi njọ bụzi mgbe iji egwọ ọgwụ megide mmadụ. Onye ka iji wee sị na enwere ajọ ọgwụ wee ezigbote ọgwụ. Ntu esi nwe ajọ ọgwụ na pharmacy, na medicine, na English, ka esi nwe ajọ ọgwụ na Igbo culture. Ihe afọ mmadụ eje gwọ ajọ ọgwụ debelu mmadụ ka ajọ ibe mee ya, enye onye ahụ elephantiasis. Ihe afọ mmadụ eje gwọ ajọ ọgwụ nye mmadụ ife na-egbu mmadụ, onye ahụ erie nwa. Onye nke ọzọ jekwa na chemist jee weta poison tinyelu mmadụ na nri, ofu ajọ ọgwụ a ka ọ gwọrọ. So na ihe anyị na-ekwu bụ ka anyị malụ asụsụ anyị, malụ na asụsụ anyị, ka anyị malụ ka esi etinye asụsụ anyị n'okwu. Onye ka m ji wee sị na anyị ncha niile na-agwọ ọgwụ, because ịgwọ ọgwụ bụ a language. That thing bụ a language. Ọ bụ na anyị babazia deep metaphysical, asị na onwe ndị na-eje agwọ ajọ ọgwụ, ọgwụ mmụọ, enwe different phase of ọgwụ. Ịbabazia another dimension. Ọ bụrụ ife a ka anyị na-ekwu. Kama na ife na-achọ ịkọwa bụ na asụsụ anyị a na-akpọ ịgwọ ọgwụ, na anyị ncha niile bụ ndị Igbo na-agwọ ọgwụ. Ọmụwa bụ Azụbụike Uchenna Chibuikem na-agwa gị ya, ezigbote onye Igbo. Ọmụwa na-agwa gị ya na anyị ncha niile bụ ndị Igbo. Ịbụ onye ụka, ịbụ onye cherubim, ịbụ onye sarafim, ịbụ onye nke nwa nke ọ bụla ị na-eje, so far na ịbụ onye Igbo, anyị ncha na-agwọ ọgwụ. That is our language. You don't demonize what you don't understand. Onye nwa ife nji wee bịa n'ụbọchị tata. Ọ kwụsịkwa ebe, ọ kwụsịkwa ka ọra m n'ọnụ. A sị atụala ọmalụ ọmalụ, atụala ofeke, ofelu banye n'ime ọbịa. Ọ kwụsị ife nji wee bịa n'ụbọchị tata. A sị nke ọma ka meele onye ọbụla na ọ ga-adịla anyị mma. Daalụnụ, ka emesịa. Ọmụwa bụ Azụbụike Uchenna Chibuikem, ezigbote onye Igbo. A na-akpọ m ewetego ọkụ, maka na ebe ọbụla m bịadị ife na-adị. Daalụ.